Ọsọ emeela, ọsọ emeela, oke n'ọhịa, ngwere n'ụzọ. Onye na-agba anya nọrọ ya n'azụ. Gịnị na-achọ ụwa niile? Nwa mmụọ otu anya. Onye ukwu chọrọ ịdị ndụ. Ndụ na-atọkwa nwambe ya ụtọ. Ọgaranya chọrọ ịzụta ndụ. Ụmụ ogbenye asarala chi ha aka. Mmiri na-erughị eru ezoola. Chi ewerela ehihie jie. Oke ụjọ akparala ụmụ mmadụ aka. Chi onye ọbụla n'olu. Okoro ahụla koro. Korona ahụla okoro ọma. Otu mba ka a na-agwa ibi. Ha na-eto afọ. Ụwa akwachiela. Chukwu alala ezumike. Ụmụ akwụkwọ n'obi ụtọ ga-ata ahụhụ ya. Ụmụaka a na-emegbu emegbu ga-ahụ nwee. Ndị ekpere ga-ebu ọnụ. A sị anyị nọrọ n'ụlọ. Onye nọ n'ụlọ ọ ga-ebu ọnụ? Nke ka njọ bụ na o nweghịzi onye ma onye bụ onye. Ụwa ga-ada ngwọrọ, ọ dị ike ya kulie. Ụwa ọ ga-amụrụ n'akọ? Anyị ọ ga-amata na anyị niile bụ mmadụ? Ihe ga-egbu ọtụtụ mmadụ abụghị ọrịa, ọ bụ agụụ na ụjọ. Atụkwala ụjọ, kama mewe ihe a tụrụ anya n'aka gị. Onye chi ya na-azọ, ya tinye aka zọwa onwe ya. Mba ụfọdụ ọ ga-ekulite? Ụmụ ụwa ọ ga-amata ihe? Ụwa a ọ bụ ụwa onye? Ụwa a bụ ụwa Chukwu. Anyị nọ n'ọsọ. Ọsọ ndụ a anaghị agwụ ike. Ụmụnne m na ụmụnna m, ọrịa a na-ekwu okwu ya dị adị. Ọ bụ ezie na ihe onye na-amaghị anaghị ama ya, na onye ekwe chi ya ekwe, mana gbaa mbọ menwa ihe a tụrụ anya n'aka gị, na-akwọ aka gị mgbe niile, nọrọ ọha anya n'ebe mmadụ ibe gị nọ, agakwala n'ebe ndị mmadụ juru, kpachara anya, ọ dịghị onye ma onye bụ onye. Ọrịa na-egbu egbu. Ndewonu. Abụ m Ugochukwu Benedict Alugwe na Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdịnụ mma o.